nekwa ibe unu ji na m ndị bụ igwe igwe Rufus Irodụba igwe na-ebu udo igwe nekwa ibe unu ji na m ndị ọtọtụbụla nchi nekwa ibe unu ji na m ndị bụ igwe ibe ọma amaka ọ na-agụrụzi Igbo udo ka m ji were bịa ọ na-agụrụzi Igbo ekene ka m ji were bịa igwe ekene juo m agwọ igwe na-ebe udo igwe dịrị n'aka igwe ka ị ga-awụrụ echi onye na-agụrụzi Igbo ji biri arụzi agụrụzi Igbo ji biri kwado igwe Rufus ka ọ gaba n'ihu onye na ndị Agụlaze ji biri n'udo nwa na-eri n'ọhwọ kwado igwe Rufus ka ọ gaba n'ihu onye na iru awere na-eri n'ọhwọ nwa ọbụla ọgụdụ ndị ji ya aka ji ọhwọ kwado igwe Rufus ka ọ gaba n'ihu nwa ihuru jiri n'ọhwọ biri ndị ichie arụzi ihuru jiri n'ọhwọ kwado igwe Rufus ka ọ gaba n'ihu nwa ụba ji biri nwa na-eri n'ọhwọ dị mma kwado igwe Rufus ka ọ gaba n'ihu nwa irite ji biri nwa na-eri n'ọhwọ dị mma ndị ji ya gaji ọhwọ ndị na-eri n'ọhwọ dị mma kwado igwe Rufus ka ọ gaba n'ihu nwa na-agụrụzi Igbo niile nwa ndị ichie a na-agụrụzi Igbo niile ndị na-eri n'ọhwọ arụzi niile anyị ji biri be anyị ndị na-eri n'ọhwọ kwado igwe Rufus ka ọ gaba n'ihu na-ekwenụ ndụ Rufus chesie ya ike na-ekwenụ Rufus chesie ya ike na-ekwe igwe Rufus chesie ya ike igwe Rufus ọ gaghị agwụ ekene ịma ihe iji emere anyị izizi doziere anyị ọnọdụ yutu ka ọ dị mma nsiti vileji anyị nwere be anyị kpọba ndị yutu niile bụrụ n'anya kpọba ụmụ nwoke ndị yutu niile dozie ọnọdụ yutu kaba meziri ibe ike o ji awa egwucha ọgwụ gaba ncha were wuru owu owu gwadị na ba abụghị n'anya owu ihe ibe niile ji abụghị n'anya kpọrọ ndị kwetalụ dozielụ m ọnọdụ yutu ka ọ dị mma igwe doziere anyị ọnọdụ yutu na agụrụzi Igbo be anyị ka ọ dị mma ọ ya adịrịghị na mma mana ege m ntị ka m gwa okwu onye obodo na-atamụ na ọ na-eme ibe dị njọ onye obodo na-atamụ na ọ na-agba nsị na-ekpe n'ihe ikpe n'obodo obodo ezuode ya imi obodo atamụọ n'ihe na ọ na-eme ibe dị njọ nye agwa ịgwọ na yutu nye agwa ịgwọ na ndị yutu si enyekwana ya ọrụ na agụrụzi Igbo anaghị na-asọ ya nsọ maka ụfọdụ na-eme ibe dị njọ buru ihe na-agbagharị ekenekwa m ndị Lagos be anyị na-egwe dị n'ụlọ ji na m nri o ji adịrị ụlọ na mma Chigozie Okeke gọziri chairman Lagos branch ọtaga agụ ekene o ji adịrị ụlọ na mma Chigozie Okeke gọziri chairman Lagos branch ọtaga agụ ekene chairman ndị agụrụzi Igbo niile ekene ruo ha aka na-ekwe bi n'ụlọ ji na m nri o ji adịrị ụlọ na mma mmụọ mụ na-aba na-eri ego ba ji akpara ga adị ka udu mmiri
baja agbakwa ja dị ka ọkọchị ego baja agbakwa jadi na-agụ ube na-emesi ibe ike ego ji ibe ọma ji agbọbi ihu ndị a na-aga ji ọhụọdọ ibe ike emewu n'ebe gọziri ibi chiaman gọziri na-eze Chinedu Okegechi gọzie gọziri idu eze Chinedu chairman Lagos Branch na-ekwe adịrị unu ji na m nri ọ ji adịrị unu n'ihi na mma kedụrụ m ndị Lagos niile kedụrụ m ebe pụọ dike n'etiti n'abọ kedụrụ m ebe pụọ ọ ji adịrị ya na mma ndị Lagos niile ọta ga-agụ ekene ebe pụọ dike ọ ji adịrị unu na mma kedụrụ m anyị ga-ebi Okonkwo ndị Lagos ọ ji adịrị unu na mma kedụrụ m ọnwa Ugochukwu Eze Nwobi ọnwa mụ na na-abazika ndị na-eme udo Ugochukwu Eze Nwobi ọ ji adịrị unu na mma kedụrụ m gị smartphone otu oyi ndị banyere gọva na-eyi ibe dị na mma otu oyi gị smartphone ọta ga-egwu ekene ndị Lagos niile na-ekwe ibe unu ji na m nri na-ekwe ibe unu ji na ọta ga-agụ nri o ji adịrị unu na mma ka isi nwafọ ozu nwa m o ji adịrị unu na mma ndị Lagos o ji adịrị unu na mma kedụrụ m Kọsịmasị Obiedelu nwa Koyim ọta ga-agụ ekene ruru ike si o ji adịrị unu na mma ekenechie m ike kedụrụ m Chiedozie Okeke Doman Ebubedike na agụrụzi Igbo be anyị o ji adịrị unu na mma kedụrụ m Nzube Okoye Blessed Shadi o ji adịrị unu na mma ọta ga-agụ ekene ndị Lagos Branch niile ọta ga-agụ ekenekwa kedụrụ m Nzube Okoye kedụrụ m Ozemene Okoye ọta ga-agụ ekene kedụrụ m Edozie Okeke Matoziki ọta ga-agụ ekene ndị Igbo na ndị Makpọ o ji adịrị unu niile mma igwe onye gwegụbụrụ nye ekwe ọta ga-agụ ekene na-anyasị kedụrụ m Chukwuma ndị Lagos niile Chukwuma Nigeria Limited Ogbuebi ọta ga-agụ ekene na ọ ji adịrị unu na mma ndị Lagos niile ọta ga-agụ ekene kwa ndekwa dị n'unu ji na mmiri igwe na-ebe udo na be anyị mmọnwụ niile bịa na be hụ ndị mba niile bịa na be hụ na Oriji na mmụọ ndị jiri ọzọ ndị jiri ejiji si m were ekene wee nye hụ n'aka mmụọ niile bịa na be hụ mmụọ ndị gburu iji chiri nze n'ọzọ si m were ekene wee nye hụ n'aka igwe onye na-agbalị mụ na nkwuliri igwe o dene mụ na mmanwụ
bụrụ mmanwụ otene mbidoro gwọba otene mwefuru ibe dị n'anụ wee rie anụ otene mbidoro kechibe otene mbidoro gbuwe ọkpụkpọ n'aja agụ otene mụ na mmanwụ ndị Lagos ekenekwa m ndị Lagos ekenekwa m kenelụrụ m onowu na-agụrụzi Igbo taya ọta ga-agụ ekenekwa iwe niile ezene Zubi International odegwu na pọtụ niile ọta ga-agụ ekene Zubi Azubike Okeke Zubi ọta ga-agụ ekene iwe niile ezene Nsọndụ eze nwobi ọgwazi m ụzọ iwe niile ezene ọmadịka bitume owu onye jide ebube na Anambra owu onye jide ebube na Agụlụzi Igbo bayi gwazi m ụzọ iwe niile ezene ihe ọma ka m ji agbadu ihe ọma ka m ji agbadu o ji adịrịba na mma ndị Lagos niile o ji adịrịba na mma igwe Rufus Irodụba igwe na-ebu udo obere bụ udo egbu onwe ya apịghịrị ọka ogbuebi tụrụ agwa apịghịrị ọka iwe niile ezene ogbuebi maibadu manwa gburugburu be anyị iwe niile ezene odumọdụ ndị mụrụ n'ụkọ nwa odumọdụ be anyị odegwu n'ụbadụ iwe niile ezene nkiri mmata na Agụlụzi Igbo be anyị odegwu iwe niile ezene ogbuebi bezo na adịzi dedo iwe niile ezene mgbe obi ọjị na Agụlụzi Igbo be anyị odegwu iwe niile ezene ibe dị n'Okonkwo iwe niile ezene UK Okonkwo na iwe niile ezene ka maka a ga-egwuchi ọnwa nọ nso onye ọma nọ na-aba wee buru ike a ga-egwuchi ọnwa nọ nso a na-ajụzi iwe niile ezene kenelu mmadụ na-edozi obu gwalụrụ ya iwe niile ezene kenelu m mgbe obi ọjị na Agụlụzi Igbo be anyị mgbe obi ọjị oge nwa bụ na na-ewu emezi ibe ike iwe niile ezene kenelu ma na ya Ebubedike odegwu n'ihu rube anyị Ebubedike anị iwe niile ezene kenelu ma Olise ejesi eme be anyị iwe niile ezene iwe ọma ka m bịaba onyere ngụgwa na Agụlụzi Igbo be anyị iwe niile ezene egenejuo m agwọ ọgwụ dịrị unu egbu ozi eze Ugonna odegwu na-ejula eze be anyị iwe niile ezene oge adịrị unu na mma ibe dị n'Okonkwo onye dadịga mma iwe niile ezene ka maka na nso na-eti ọnụ ebu nwa egenejuo m agwọ onye dadịga mma odegwu n'ezie gara iwe m niile ezene ọdagadị ụmụ nwa arụzi ndị Lagos gọziri ọdagadị ekene gọziri Chairman Lagos bụ lachibe anyị o ji adịrị unu na mma igwe ekelejuo m awọ ọdagadị ekene a ga-egbuchi ọnwa obi juru ụzọ na Agụlụzi Igbo be anyị ọdagadị ekene ndị nọ na be ebu ike iwe niile ezene
niile zene ndị na-emesi ibe ike iwe niile zene nze Zonda na-ezuna na mkpokolo na-etuna zebe anyị iwe niile zene igwe n'ụzọ otu igwe na-ebu udo mmụọ mụ na ba na-eri n'ọgwọdo ibe ike menye ya igwe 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 ndị Lagos na-ekwe bi n'ụlọ ji nye m nri na-ekwe bi n'ụlọ ji nye m nri ibe ụlọ ji nye m nri bụ igwe igwe gwadume ka ịdị n'ihu nwoke na-egbufuru nwaanyị na-egbufuru a na-ebido n'ụlọ marụ mma wee fụba n'ezi o ji adịrị hụ na mma igwe na-ebe udo igwe na-ebe udo ọta ga-egwu ekenekwa nwa agụrụzi Igbo na-eri n'ọgwọ na-ekwu igwe n'ụbọchị bịa chebe nwa bụ ụlọ ọgwụ uju nri na-ekwu igwe n'ụbọchị bịa chebe nwa mụ na ya na-emechi ibe ike arụzi na-enye ọgwụ igwe arụzi na-enye ọgaranya arụzi na-eme ibe niile akpọwe eze nwoke na eze nwaanyị be anyị ndị na-eri n'ọgwọ ndị ichie na-ekwu igwe n'ụbọchị bịa chebe obere egwu ya na-eke ji egbu onwe ya obere egwu ya na oye ji egbu onwe ya obere egwu ya abịa na nọ n'ụbọchị ji egbu onwe ya ndị na-agba mgba ka agụrụzi Igbo ha zasịa ndị a na-aka ji ọgwọ dodo onye agaziri n'ebe ekenejuo m agwọ ndị magba o ji adịrịba ncha nwa onye magba ọta atakpọ ya echi o ji adị ya mma ọta ga-egwu ekene gọzirini kenere ụmụ ndị Lagos niile ndị na-eme udo o ji adịrị unu na mma eze Chinedu chairman Lagos bụla chi niile o ji adịrị unu na mma elọzọkwa na-ekene Kisi Igbo elọzọkwa na-ekene ọdụ enyi elọzọkwa na-ekene n'ụmụnwa elọzọkwa na-ekene Ajebi Okonkwo mkpọrọra Chinedu were gwokwa ekenesie m ike o ji adịrị Igbo mma ọ bịara egwu agụrụzi Igbo ji egbu onwe ya ekenesie m ike